anyị nọkwa na Imo steeti n'ugwu taa ebe ndị mmadụ na-eme ngagharị iwe maka a na-akọwa na gọọmenti ọdịwola na ha ka anyị gee ha ntị maka ihe a na-ekwu onye nta akụkọ nọkwa ebe a ga-agwa anyị ha kwuru ebe ahụ mmadụ niile abịachana ikwu gbasara nne m onye nwanyị ụjọ echebe ọrụ ụgbọala na-echiele nne m abịa ụjọ ga-atụ anyị naanị anyị ego esere ndị ewetara ha na-abụlitekara m ha na-eri ọ bụrụ ka naanị nne m ahụ nwaanyị naanị achịcha ọnwa egwuere epie eburu ihe n'isi bịa ma ahụ ha ebupịa nne m ga-ericha amụ mkpọrọ ahụ ihe ọgba agụụ ugbu anyị ihe niile nọ n'ime ọrụ nne m na-erichi ya so mgbe anyị ga-ewuru agadi nne ha hapụrụ anyị ọrụ ugbo anyị a kpọtarala anyị nna m ka anyị tama afọ a imepe niile anyị achọghị nna Ejimekwu kwenu, Agabo kwenu, Agwa kwenu, Izombe kwenu. Ka asụsụ ya n'asụsụ bekee. Ama etige bekee dịtụkwa n'Igbo. Ejimekwu, Agwa, Agabo, Izombe, we are predominantly farmers. The fallow land in ahụ na ebe amụchara aha are meant for farming. We don't have any other land or land I get them mother. As the government to give me an eye. How one I will log with the I'm in the I'm a shell I use natural Uga. No, not the national government, but you're like a natural farm. You ain't them all who can now. The mayor say I know who. You got go high on. Daalụ onye nta akụkọ anyị biko kọwatụlụ ndị na-ege ndị na-ekiri anyị ihe na-eme ebe anwa. Ana m anụ ihe a na-ekwu ka onye ọha na-ekwu anyị na-ege ha ntị.
Gọọmenti ọsị na ọ ga-enye ha Ruga settlement. Gọọmenti okwu na ọ ga-enye ha Ruga. A sị na were ebe ala ndị gọọmenti werele si na ha ga-eji eme achịrị were kwe Ana m ihe okwu kedu onye na-ekwulu ha? Kedu onye na-ekwulu ha ka ọ gwa anyị okwu? Mbale aha m iwu ndidi ọkpara mbale onye na-ekwulu ebe ejemekwuru Enugu na Imo State Nigeria and ndị ji onye na-ekwu na ya chọhụ udu Rugasa ọdọtụruga ya chọhụ ya n'obodo anyị nya jibiri iwu ọrụ ugbo anyị na-arụ ji na-arụ akpụ na-eje ụmụ anyị na skuul ha na ndị na gọọmenti dị onwe nke na-abịa enye anyị ego onwe nke na-abịa kụtala ụmụ anyị ụgbọ skuul onye anyị hụta n'ọrụ ugbo ka anyị na-edakwụrụ ụmụ anyị ụgbọ skuul so ọhụrụ na ha chọrọ gọọmenti chọrọ imenyere anyị ase gọọmenti ya bịa ọ gwụrala anyị nwere oke ọya ndị anyị nwere ha bịa rụọ anyị ụlọ ọgwụ ma nke adakọ ụlọ ọgwụ ọrụwe ka anyị chọrọ ka anyị dịrị onwe anyị mana o nwere chọrọ ime ka gọọmenti mara obodo ọbụla mmadụ pụtara mgbe obodo adịghị n'udo ọ ga-ekwe ka obodo ebe obodo na-adịghị n'udo obodo anyị ga-adị n'udo so onye m sị ka m kwuo ka Chineke donye onye niile n'aha Jizọs. Ana m ihe okwu ha na-aga n'ihu na ọkpara afọ mụmụ ebe ejemekwuru ukwu ka Imo State Nigeria ka anyị nụtazie na ọnụ ụmụ nwaanyị ndị ọzọ. ebe uso na-eme ebe anyị sị gịnị Achọrọ m ka ha na-ekwu ka anyị na-anụrụ ndị ọzọ ka anyị na-ekwu okwu ka anyị nụta ka nwee ndị ọzọ na-ekwu okwu akwụwa okwu. ngwakwo gwa ya aha gị. Mrs. Jolly Alumara. Esi m na agwa bịa. So onwe m na-ekwu si na ya achọghị Nnama. Na Nnama emebiela ọtụtụ ihe n'obodo anyị ụba. Atụ akpụ nkọrọ ha bọchiri rie ji ha bọchiri rie abịakwana ha ụmụ nwaanyị nọ n'ọrụ ha emekpọ ya ndị nwoke a na-agbagbu isi na-egbu ha mma. So anyị si na ya achọghị Nnama ọzọ n'obodo anyị ha bụ Nnama ha lama ebe ha bifo ha na-ebu ha zụcha ha eburu lọta anyị erie mkpu ha na-abịazi emebichiri anyị ihe ha na-ebu ụlọ ha na ya achọghị ha n'obodo anyị Agwa Izombe Ejemekwuru aka abụọ anyị si ha laa n'obodo Agwa na ya achọzi ha ole si ha chọrọ nsogbu ya hụ na ha chọkwana ka anyị ma ha ọbama ha nụrụ uke ha ya achọghị ha aha m ebe Kọnsilia Ọhamara anyị na-ekpebi Agba Izombe Ejemekwuru Akabọ Awa anyị achọghị ihe banyere Nnama ọzọ enweghị ofe ọzọ anyị nwere na-awụghị ọrụ ugbo ọ ga-anyị na-eshiri anyị rụcha ya Nnama ejierishi anya agụ egbu anyị n'ihi nke a anyị achọghị Nnama abebe ọhịa anyị. Ndewo enwere onye ọzọ nwaanyị ọzọ chịrị kwuo mma ngwakwuo ndị na-ekwu eburula m akpụpụta n'ụzọ anyị ụzọ ụmụ egbu ha kwụsị m ndị isi eme nwụchi ahụ ndị Nnama ya bụ ndị ebe ndị ugwu ha nọ ya kwụsịa ya Nnama erigi asụ go n'iko Robert melewa n'isi si ya nga m etimebe na aga ha si ọnwa ode Chineke nna ọ ji rọpụta m odo Nnama hope ya kpọrọ Nnama ya Ana m ihe ha kwuo kedu mgbe ha bido chịwa ehi n'ebe anwa
kedu mgbe Adachigbu ehi ebe anwa mbụ mba ha na-akọwasị njegharị iwe ahụ ha sị na-enweme ala ha gọọmenti wepụtara a ga-enyezi ndị ugwu na Panama ha sị ha chọzi mana ha na-akọwa na ndị ugwu na-anụ n'obodo ha na Panama agafe n'ụzọ na-eri ihe ha kọrọ n'ubi na-eri ihe ugwu ibe ha na-akwasị ụmụ nwaanyị iko n'ike na-egbu ndị dị ha na-emekwa ha ka ha ghọọ ndị mba ọzọ n'obodo ha na-ekwuzi na mkparịta ụka ha na ndị na-achị Imo nwere nke mere n'isi ụlọ ọrụ osote aka na-achị Imo steeti bụ prọfesọ Placid Njoku na ha gwara osote aka na-achị Imo bụ ọkammụta Placid Njoku na ha enweghị ala ọbụla ha ga-enye gọọmenti ka e were mee ebe a na-achọ atụrụ nakwa Panama nke nwa bekee na-akpọ Rural Settlement na-ekwuzi na ihe eji mara ha bụ ịkọ ọrụ ugbo nakwa ịrụ ọrụ n'ala niile ha nwere bụ maka ebe a na-akọ ọrụ ugbo ha eji enye onwe ha nri nakwa na-azụ ụmụ ha na akwụkwọ ọya nwawe ihe ha na-ekwu ebe a ị na-anụ m ana m ihe ikwu oke ihe a bụ ikwu na ihe abụọ obodo anọ kedu ebe a na-eme ngagharị iwe ugbu a anụ ebe a na-agba Ejemekwuru nọ na obere ọchịchị Uguta nke dị na steeti Imo ọya nwawo ebe a nọ ugbu a ebe a wee Ejemekwuru praịmarị skuul ọya nwawo ebe ugbu a kwanụ ebe a na-agba Ejemekwuru Junction ya bụ ngalaba ebe ha na-azụ ahịa nakwa na-ere ahịa ọya nwawo ebe ngagharị iwe a na-aga n'ihu kemgbe ụtụtụ ka ha nọ ebe a kemgbe ụtụtụ mgbe o ji elekere ise gafee elekere itoolu nke ụtụtụ ka ha pụtara ebe a na-eme njegharị iwe a oke ọzọ m chọrọ ịjụ bụ n'ụnyaahụ mgbe gọvanọ Imo steeti na-ekwu okwu a sị na ụnyaahụ gọvanọ Imo steeti kwuru okwu ọ dịka ana m afụ na ọrụ o kwuturu okwu maka ịzụ efi ọnwa ya nwe mere ha nwa ji binye si na a ga-eme ngagharị iwe a taa nwanne m nke bụ eziokwu alụcha m ikwu ga-ekwuchi ike ọzọ asị m gọvanọ Imo o nwere ihe ọ bụla okwu maka ịzụ ehi na okwu o kwuru ụnyaahụ mba gọvanọ Imo ekwughị okwu mgbe o kwuru okwu maka mgbe e mere emume nnwere onwe Naijiria ụnyaahụ na Eurosphere nke anyị nọkwa ebe ahụ ebe mgbe o kwuru okwu maka ịzụ enyi ma ọkwa n'ịzụ nnama na obodo Imo ihe o kwuru okwu maka ọrịa COVID-19 nakwa mgbakọ a na-agbakpọ ụlọ ọrụ ndị uwe ojii nakwa ụlọ ọrụ ndị nchekwa n'Imo nakwa na etu o si kwuo na osote aka na-achị Naijiria bụ ọkammụta Yemi Osibanjo ga-abịa steeti Imo ma ọnwa agba abalị 15 nakwa atụmatụ niile ọ na-eme iji kwụsị mwakpo na steeti Imo onye nwawa ihe ndị okwu maka ife enyi nakwa na steeti Imo maazị na ihe anụ m ihe ikwu ana ama n'ihe ị na-ekwu ebe a ụsụ n'ebe a ana m anụ ihe ị na-ekwu na-aga n'ihu ugbu a na abịla ahụ n'ochiri ụzọ enwezi ụgbọala a ga-ekwepapụ ụgbọala ekwe arụzi n'okporo ụzọ ugbu a ha chọrọ iji gosi iwe ha na gọọmenti chịrị iwere ala ha were nye ndị ugwu ka e were nsogbu ehi nakwa ihe ndị ọzọ arụziri n'okporo ụzọ ugbu a ị ga-ahụ na ụgbọala ndị a aga-agbafezi ugbu a onye nwewe iwe ha nnọọ daalụ ana m anụ ihe ị na-ekwu alụziri n'okporo ụzọ ugbu a anyị na-afụ ha ị chọrọ ikwu okwu ngwale enwere otu nwoke ebe a wụ ndị dị ha
chọrọ ikwu okwu gba nna ekwu ngwa gwa onye bụ gị kọwa. Hello, your name? I am Mr. Roya Ijeoma, an institution of Ejemekuru. Ya sụọ Igbo. Nwa ị ga-asụtara ya Igbo n'otu nkeji ma gị kụzie n'oyibo. Sụọ Igbo n'otu nkeji. Awụ nwa afọ Ejemekuru. Aha Roya Ijeoma. Ngwa kọwara ike ihe na-eme ebe a. Ndewo. Taa ihe mege ehi awụ Ejemekuru Akabọ Izombe Agwa. The community is making up Ọma. Aisha onye anyị hụrụ ụmụ nwaanyị anyị. Aisha na anyị enweghị ala a ga-ere ere. Anyị nwekwana ala a ga-enye ndị ga-akpụ echi ma nna ma ebe. Anyị nweghị ala a ga-enye ndị ruga. Ndị ụlọ anyị wụ farmers, rural farmers. Ala ntakịrị anyị nwere ọnwụ ya ka ụmụ nwaanyị a na-akọ akpụ na-eji enye ụmụ ha nri. So anyị enweghị ala anyị ga-enye gọọmenti ma any person for rural. Kọwara ya eche nnọkọ ahụ ọnụ na ndị gọọmenti nọkọrọ ụbọchị ole gara aga. Kọwara ya eche ọnọdụ ahụ si. Ndewo my brother. Mgbe a kpọrọ ndị Ejemekuru, ha jere ide ya. Ha ekwuo sị na ha enweghị ala na ndị obodo jụrụ ajụ. Before ha Ejemekuru to the government, ha emere meeting mgbe abụọ na Ejemekuru ya. Mechaa ya ndị obodo kwekọrịta sị na ha enweghị ala ha ga-ere ere. So at the end of the meeting, I resolved that enweghị ala enwere between Ejemekuru, Akabo, Izombe na Agba will for sale or for any other project, more especially Ruga. Ndị ụlọ anyị achọ. Gọọmenti kwuru ndị ọchịchị gọọmenti kwuru na ọ Ruga ka eji eme. Ihe ha gwara anyị wụ na ọ wụ agric project ebe a ga-azụ nnama a na-apata mmiri ara nnama. Ndị ụlọ anyị esi oke ebe ihe awụ agric project ma ndị ụlọ anyị rural farmers. Akpụ ahụ ndị ụlọ anyị na-agba ọ ya ka ha na-eji azụ ụmụ ha. So n'ọ ka anyị ji aka chi gọọmenti ha were that project were ebe ọzọ ndị nwere ala anyị enweghị ala. Ala ha sị gị kweleta ala ahụ. Ala chọrọ Ndewo. Ala Ejemekuru, Akabo, Izombe, Agwa ọwụ ụmụnne nọkọtara ọnụ. So ala would only farmland ndị ụlọ anyị nwere ike ịkọ akpụ. Ọ kwere ebe nwere ike inye ụmụ anyị ala obi. Ala ya oburu ibu. Anyị nweghị ala. Oruru otu narị, oruru 100. O nwere ike iru otu ahụ mana anyị enweghị ala anyị nwere ike inye ndị ọzọ. Because ozubela anyị. Aghọtara m ihe o kwuru. Ndị channels na ndị TV si n'oyibo. Nsogbu adịrọ enwe onye ọzọ chọrọ ikwu okwu akwụ okwu ya bụrụ onwe ezighi ma na anyị ga-ahapụ ha ka anyị gazie n'ihu. Gosicha anyị akwụkwọ a ha ji gazi ka anyị gụgasịa ihe ha dere na akwụkwọ ha ji. Mgbe ya gosi anyị chọ ka anyị pụkwara akwụkwọ ha ji ofu ihe maka ncha na-ekwu. Gosi anyị akwụkwọ awa ha ji gasị ka anyị pụọ anyị gụcha ihe dị na akwụkwọ awa ọfụma. Ị ga-anachi azụ ka anyị na-afụ akwụkwọ awa ọfụma. Anyị na-afụ ya gosicha anyị ha ncha. Afụgo m ya nwanne daalụ anyị ga-ahapụzi ha daalụ maka iwetara anyị nke a ndị be anyị na-ekiri anyị na ndị na-ege ntị unu anụra ya anyị gara na Ugwuta ebe ndị obodo pụta kwuo na atụmatụ gọọmenti na-ewetara ha atụmatụ a ga-eji were zụba efi mepụtawa ala efi na ha achọghị ya chaa maka na dịka ha si akọwa enweghị ala maka ya a na-afụ ya dịka atụmatụ Ruga a na-akọwa na ha afụ ga-ewere ya gaa ebe ọzọ na enweghị ala maka ya. Onye nta akụkọ anyị biko chịkọtara anyị okwu a ka anyị sizi ebe anwa pụọ. Nwanne m ebe anyị nọwo ebe a na-akpọ Ejemekuru n'ọchịchị obodo nụrụ n'onwe ka a na-akpọ Ugwuta na steeti Imo ebe ụmụ nwanyị na ụmụ okorobịa nọ na-eme njegharị iwe na-agwa ndị na-achị Imo na ala ha chọrọ iwere maka ọzụzụ nnama nakwa ihe ọrụ ugbo ndị ọzọ ha chọrọ inye ndị ugwu na ha ekwete na ha nwa ihe eji mara ha kemgbe ụwa gboo kwụọ ọrụ ugbo na ọkwa n'ihe aka eji azụ ụmụ ha n'akwụkwọ
nakwa na-eri nri na ọ bụrụ na ọchịchị gọọmenti chiri ime ihe dị taa na ọnwụ ha maka a ga-emere ya na ndị ugwu na-anọ ebe a achị ehi nakwa achị anụ ndị ọzọ na-akwanye ụmụ nwaanyị ha iko n'ike nakwa na-egbu ụmụ ha nakwa na-emebisi ihe ubi ha na-asịzi na mkparịta ụka ha nwa na osote aka na-achị Igbo nwere ya bụ ọkammụta Placid Njọkụ na ha ekwuru ya n'eze wara awa na ha enweghị ala ọbụla ha nwere maka ịzụ ehi. Ọ ya gwawa ihe mere ya eji na-eme ngagharị iwe makwa n'ọchịchị okporo ụzọ ụgbọala adịghị agafe. Ọ ya gwawo ihe na-eme ebe anyị na ụgbọala na ọzọ ebe a na-akpọ Ejemekwuru nke dị n'Uguta na steeti Imo. Ndewo nwanne m. Daalụ maka iwetara nke a. Ndị na-esonye anyị unu anụgụnụ ya, anyị ga-arapụzi Eguta ka anyị jee Enugu. O nwere akụkọ ọzọ anyị ga-eweta Enugu.